Too onye nzọpụta gị, o Zayọn, too eze gị na ezigbo onye nche atụrụ. Were ukwe na abụ ọma too ya, were obi gị niile too ya, maka na ọ karịrị otito niile, o nweghị onye ruru ọnọdụ ya. Ihe omimi pụrụ iche bụ achịcha na-enye ndụ, nke anyị na-ekwupụta ma na-etokwazi tata. Otu achịcha ahụ ka e nyere ndị ụmụazụ 12 n'oriri ikpeazụ. Nyenụ ya otito kacha elu, bụ ọnụ abụ ọma, ka mmụnụ jupụta n'obi ụtọ. Nke a bụ n'ihi na anyị na-eme emume ncheta odido oriri nke a. Jesu eze nke agba ọhụrụ jiri oriri ngafe ya wee dochie nke agba ochie. Nke a bụ agba ọhụrụ nọchiri agba ochie, ihe nke chụpụrụ ọchịchịrị. Kristi n'onwe ya nyere n'iwu ka ha naghị eme ya na ncheta nke ya, ihe ya nwa mere n'ụlọ oriri. Nzukọ mụtara n'aka ya ido achịcha na mmanya ka ha bụrụ àjà nke nzọpụta. Nzukọ wee na-akụziri anyị na achịcha bụzi ahụ ya, mmanya wee bụrụ ọbara ya. Nke a karịrị nghọta gị, mana ọ bụ ezi okwukwe na-enye amamihe karịrị uche mmadụ. N'ụdị achịcha na mmanya, e nwere ihe ịtụnanya zoro ezo nke anyị enweghị ike ịhụ anya. Ahụ ya bụ nri ezie, ọbara ya ihe ọṅụṅụ. Kristi zuru ezu n'ụdị achịcha na ụdị mmanya. Na ndị so wee nata ya, o nweghị mgbaji, o nweghị nkewa. Dị wenum zuru ezu n'ihe a natara. Otu onye nata, puku kwuru puku mmadụ nata. Ihe onye ji ka ibe ya ji bụrụ ya na erisi erisi. Ndị obi ọcha nata, ndị njọ nata ya. Ha na-anata ụgwọ dị iche iche, otu bụ ndụ, nke ọzọ ọnwụ maka ndị njọ, ndụ maka ndị obi ọcha, ka otu ihe oriri ha na-enye. Ụkọchukwu nyawa achịcha, atụla egwu, kama chetakwa na dị wenum zuru ezu ọbụla dị n'ibe achịcha ntakịrị. Ahụ na ọbara nke Jesu enweghị nyawa, naanị ya na-ahụ anya bụ ihe a nyawara. Lee n'ebe nchụaja, ihe nzuzo anya mmadụ nkịtị enweghị ike ịhụ. Achịcha nke ndị mama bụzi ihe oriri ụmụ mmadụ. Ezi achịcha ụmụ nke Chukwu, nke agaghị enye ụmụ nkịta. Nwa atụrụ nke Paska ka e gosiri n'onyinyo, oge eji Aịzak chụọ aja, oge e nyere nna anyị ha mana. O Jesu ezigbo onye nche atụrụ, o Jesu achịcha nke ndụ, mere anyị ebere, chekwaba anyị. Lekwasị anya ebere gị, mee ka anyị hụ akụ gị n'ala ndị dị ndụ. Ndị onye na-azụ anyị n'ụwa, ndị onye mazuru ihe niile, biko mee ka anyị na ndị nsọ gị nọkọ ọnụ
n'oriri nke ịhụnanya n'eluigwe. Were